Here is the Osumohu Road. You can see it's been quite deserted a long time ago. Straight down there is Osu Itokwa. If you are going towards Odumje's house and they go to market, straight down here is straight to Osumohu. As you can see, so many buildings here. All the buildings, the roofs are all gone. They ripped them off and sold them as scraps. The homes you will see with roofs are mostly the ones the criminals are using for their operation. I'll be careful with this so I don't snap some of the forces. So you can see, like this home now, some of them may be using it as an observation point, but you can see everything there is gone. Those of you from Osu, you will know what I'm talking about. So we are here, we've breached their first line of defense. We've gotten to the MTN mast in Osu. The other team has taken over the Odumje's house. Then the MTN mast is by this side. I can't show you for security purposes. But these guys, we know where they are. They are currently pinned down. And with the order of the army that's leading this job, this operation, we are hopefully going to take over that valley, and we are now stepping a foot back. We won't let them come back and re-establish themselves on any soil we've taken. So I will keep updating you when I'm around where there's network. You'll be seeing some of the videos. Once again, the operation is led by the 34 Artillery Battalion, Odumje, the garrison commander, and also the head of operation DSS, Imo State Command. We also have the ever-present Tiger Base. I don't know the name of the officer or his rank, but they are all here. We also have the civil defense and, most importantly, the community vigilantes. Thank you all and stay tuned. Ogene na-afịa nọ na kọmuniti nke a biko na anụ agha. Hey! Unu fụ dịka mgbe egbe a na-akwa ebe anụnwa ya. Nyabụ ife abụlọkwa obere ife agbanatara m ya maka ndị nwe ihu akwụkwọ. Ife ọ na-ada katagbo nkamgbo nkatagbo nkamgbo nkatagbo nkamgbo. Hey! Wee ti ogene na-afịa donu biko na-ati na unu Odumje edukwu ntu ebe anụnwa. Esokwu wee hekere gbamgbam Odumje. Hey! Ọkwa na onye ekpere donu ọkwa na-abịa idocheka anyị Ndaboski Bahose separate la mande. Dandusa danduka onye isi nkwacha ha eje ogu ogbu ha akpọ ọga na Sambisa Forest. Hey! Etokwu nu wee hekelukwu gbamgbam ya ka ọ na ha anakwuzi unu. Nke ati na community aba aga onu Odumje ha analuzi obodo fa ka ogene. Hey! Una amahụ na onye ekpere unu esokwu wee chụpụ ya na kọmuniti ya nwanụ. Ya bụ ife abụlọkwa na obere ife maka na unu n'ụdịka mgbe egbe a na-akwa ebe a ye ogene nudo unu. Hey! Ndị be anyị nyedụkwa unu n'onwe na aka biko nu one mgbe ka ife nke a ya ebi. Hey!